ndị be anyị ekenekwa m unu ọzọ akenọrọ m n'ụbọchị nke taata. Ndị be anyị ekene m unu ma m n'udo dị. Ọ bụ na ị na-anya na crypto market si wee dị adị na onye ọla na-ebe akwa na-asị kedu ya mere njisi ka m wetara anyị this dollar cost averaging ka anyị wee mara ka anyị si wee mee our investments wisely. Mana ka anyị kwuo obere maka ihe na-eme na crypto space. Ọ bụ na ị na-anya na efu na anọ n'ihe ezigbote ihe a na-akpọ deep. Ụfọdụ ndị mmadụ na-ebe akwa mana ndị ghọta ka the market si aga onye na-ewute n'izu ego, mana ịma na agụ nwere olileanya dị egbu. So otu aka o si dịrị maka ndị ghọta ka the market si aga, ha amalụgo na oke ọ bụ na market arụ ebe ọ ga-eru, ha amalụ ka ha esi wee manage their risk, either na ha sell off or they keep on holding depending on the kind of project ha na-hold. O nwere one student na-agwa m sị m na before m na-afụ na o nwere some coins ogolo, cheat coins ogolo, all these coins had them were use cases. Now most of them no 80-95% down. When I say all these things are reason I need to join a good community. Good community be able to be join there. In them with some guidelines. Always some coins you need in there. Go don't go with some coins each or you gamble on. You should know how best to do it. You should know how to take profit. In my next lesson, I will how to take profit in cryptocurrency. Because so for my go coin, also go coin na 10x handle. So that's that for now. So can you be on dollar cost averaging? Can go to here the labor. As now, dollar cost averaging is an investment strategy that involves spreading purchases across predefined intervals. Regardless of the prices, it can help remove the emotional factor on investing. Then a way you say, but can it be applied to the crypto market? Here about Joanna. Yes, it can. Dollar cost averaging go to where be na be fun na here bụ usoro esi eme investment. But plus okay, let's assume initially worth $1,000 may invest in a particular crypto project. Ihe wolu that $1,000 tinyesie ebe ahụ once. No, dollar cost averaging na call like that. If you want to invest in such crypto project, that you have to divide that money maybe into 4 or into 5 to $200. Then you have to invest on interval basis. Nwere ike iburu ụzọ itinye $200. After a week, depending case where after a month, after 3 weeks, depending, you invest another one. Then after this thing, you keep doing this thing till that ego he wopụtara agwụ. Why ihe eji wee mere ya na ọ bụ na ị watch efu na cryptocurrency market is very volatile market. So ọ na-adị mma, you should know how to manage your risk. Eziokwu na ọ bụ na itinye that $1,000 kịta crypto move that you make more money, but what if ka ihe eme na ọ bụ na crypto ha dump kwa na ọkwụ na let's assume na igochalo let's assume na igochalo bitcoin or na igochalo crypto asset, may say igochalo ya to wee ruo echi this deep bido na wee bido, what kedu ihe ị ga-eme? That is why you need dollar cost averaging. So dollar cost averaging aside that, instead of us to invest our money in a particular project once, no, on asking that investing bit by bit so that you will make manage more risk. You will look on so that you will not be thinking too much. With that dollar cost averaging, you have na let's assume you go a particular coin at $1. Then after 1 month, that coin may $1.5. You invest another one. You keep on doing that one. Then na bear market like this that each one may invest, because this is the best time to invest in cryptocurrency. But you have to apply dollar cost averaging. So if you apply dollar cost averaging, you got that. If you keep on investing and the thing now a deep, when the bull market will start, you will recover fast, because when you keep on investing, the thing na deep, you see that it can recover fast, because the more the thing na a deep, the more acquire more units of that coin. And what I
the more you acquire a particular unit of that coin, oge the thing ga recover, oge market ga recover chi ifu na ị ga-emeke ego gị faster than onye just bulu ego tinye na a particular crypto market. That is what dollar cost averaging na-akụziri anyị. And dollar cost averaging strategy na-adị mma for ndị na-think long term. Ọ bụrụ na ị na-think long term na a particular project, ọ ga-adị mma ka ị use dollar cost averaging maka ọ ga-enyere gị aka manage your risk. Ọ ga-enyere gị aka ịhapụ ị na-iche too much. If you invest after a month, depend otu isi wee set here, otu isi wee set here your this thing, then o nwere some centralized exchange that to do that automatically for you. Once you set it, you say okay, after so time buy this coin for me till this morning, you do it that way. So that is why dollar cost averaging should do it like man. Let's learn how to invest wisely, especially kịta anọ na bull market. Then ama m na ọtụtụ n'ime anyị abụ ọ bụgodị na o mechaa investment ahụ, when the crypto ga-arị ọ ya hamakọ esi take profit. Enwetago m a lot of questions na asị how do I take my profit, this and that. In my next crypto lesson, mma akụzila anyị ka anyị esi wee na-ewelu our profit, maka na crypto market anyị na-eme ihe anyị na-eme bụ ka anyị kpata ego na ya, ka anyị make profit na ya. So oge coin ahụ ị na-eme invest ya ebido mebe ọfụma, you know how to take your profit. So achọghị m waste too much time na this particular video. I hope na ị kwesịrị ịghọtago one or two things about dollar cost averaging, how to use it very well. Then ọ bụkwa na ọ fesịrị gị alụ nke na-eghọtasịrị ịghọchi ihe afụ, search ya online, you get it. Then ọ bụkwa na ọ fesịrị gị alụ, you can message me directly on my WhatsApp and book for a class so that I nkụziere gị otu ị ga-esi nyere gị aka practicalize ya otu esi bara uru ọfụma. Biko ọ bụrụ na ị subscribe to my channel mana ihe na-eme ebe a dị gị mma, gbaa mbọ fụ na ị na-akwado ihe anyị na-eme site na subscribe to our channel, zisa ozi a on notification button ka anyị wee na-enweta agbamume ji wee na-eme ihe anyị na-eme ka ọ dị ka ya flu oge ọzọ. Mana gbaa mbọ fụ na ị na-agbasa ozi ọma crypto, maka na crypto anọlugo, weda na ọ gbadara ada kịta ahụ ọ dachakwa, ọ ga-arịgokwa. But the thing dị there bụ gbaa mbọ fụ na ị nọ na good crypto community, ị na-hold good crypto project and apply dollar cost averaging. Daalụnụ.